Akushire Zega who does Michono. Akush Ibelangambo. Yes, sir. Tell her we shot to get Belabambo. Yes, sir. Eba got le meme again. Yes, once. Then can he do what Judge again? I think I'm making a Gimaro City. Out of this, yes. Popu. Saya popu be kilonya. Tari Good kilonya afternoon. man. Snake ma pa. Begi hon no. Tari kilonya. Oh, Nyombo ge beba. Ibele ba bo ya. mba, Ese bebe ba bo. check in. What you who got close to screen? You got the who ebule. What put you close to screen? They would have got close to screen. What you will lie so? Because homeboys in all here, when them pan and them man all here. Well, I'm she, what I'm she, no, I did my thought. Wait, and when him put a bad about me, man, and that be here, heart, she was. Eh? I saw the chinas at that. And when I had the bad, no time there. When I had the bad, woman, no, the mad had to one much. How do that moon? Good afternoon. Ebele bambo. Olo. Ebele moderator onye obela ngambo. Mba. Ebele bambo. Good afternoon. Okwe mani ho wala. Wepo na aka n'isi ga ọmụmụ a na-enye gị ike ka isi ebela ndị egosi m na ịtọli. Wepụ aka n'isi gị. Atogabishi. Good afternoon. Nchọpụta na ebela nga before m ga-adị happy with you. Okwe mani ho wala mere ebe a na-aba n'ihu akwụkwọ. Ewe phone na bido ọtọ gị last. Oh, I found a boom. Come here, Billy Water. Cleaning up all your parts. Make sure you stick a pick or something down the hole holes and make sure they're clean and try to blow them out. I'm trying to open my camera. Good afternoon, sir. I've got the old shifter out. I got you down make that noise now. Tii re beko. Ba jo that thing no tii no why in that boge beko. Ba jo that thing chile ka ma go ko. Abanyugomia. Beko shi te wi hu no ko ya para aka. Wọ́n bóge bí àga. Yeah. Pé màá ní wọ́n wọlé ẹ̀mẹ̀rẹ̀ nga ká bá ní wọ́n pọ̀ jù. Nga ní irú mẹ́wẹ́ yẹn tàbí. Naga. Ìwé fóònù náà kí ìlú ààzọ fún ma. Okay. Ta. No threat to attack. Hey, where am I can put chile kamaroko? Hey, listen, hey, I told that thought you here. Okay. Where can we on that? What part again? Tonwa. The one on television hasn't get on, no? Yeah, what a phone over. What pakana tigi? What pakana tigi obokuma? Like a dinner tigi bomb. Now pay attention. Priya no be that now. Again, where Mechagin Tavega no long working, what I got to that. What can this serious ground in an interview will have the make give me inquiry about the family of that person village here. Okay. Because most people, if you know, they have organ from abroad. Some of them in Hokra. How one day April Ibeara Mato. Apparently, and most of them in Hona Nigeria, they international number, Hanokana Nigeria. Okay. No, I talk about it now.
ma ghọta ya. Ọ dị machi. Some of these guys in Nigeria want international number when they forget in the hand abroad. Have you heard what I said now? Yes, sir. Anugom. I have. Kosi Sochi. Because it's such a while Igbo. Yeah. Kosi Sochi, yes. You want there? Abia State. Yeah, what part can I tell you? What part can I tell you? Na mama pa ishi odega panti odega. What part can I tell you? The what I got. Oh, ede ogomi anga. Wana pa jo ni ho ya na ya janga ya mege pana. Ndo. Push you in there frozen chicken. But I got that. Hey, come down nonsense here. Oh. Why low more? Which town are you right? Lagos. Where you at? Abum Oyabia State. Ebe na abia. Umunnochi. Ebe na umunnochi. Isuochi. Ebe na isiochi. Mbala. Therefore, 29. 29 unya. ije yi panto le ni ma ho. Ofu. Onwe ihe ọdịdọ na-adọ na family nne gị na nna gị. Mba, ọ dị ụta. Ara ọgbala gị mbụ. Mba, ọ dị abọ m. Mba, onwe dịka ya. You are not serious, please leave this place. Onwe dịka ara. Ọ didn't I get it right? Ara dị agba m. Onwe ihe dị ka onye ara gị na-emekwanụ ka onye ara gị ebere na. Na-agwa m na ara na-agba gị. Ndo. Ọ ya wepụcha ihe ndị ahụ tiri n'anya. Wepụcha ya. Ọ dị apụ. Ọ dị apụ. Anya m. Ebe ala onwe gị mamịrị n'ahụ mbụ. Mgbe mpe mpe. Ugbu itokwere na enwere mgbe mamịrị kpara gị oke mamịrị ọkụ abaa gị n'ahụ. Mba. Gị na nwoke ọ nọgidere gị ịba mamịrị n'elu bed. Mba. Mmiri ara ọ dị agba gị n'ara. Mba. Emụbuole nwa. Mba. Ịlụbuole di. No way. Nne gị na nna gị ha dị ndụ. Nne m na ya nna m anwụgo. Ewo, gịnị gburu nna gị ndụ nna? Ọ rụrụ ahụ. Gịnị nwa ahụ ọrịa? O nwere stroke and then. Nna. Yeah. Ọrịa stroke n'ọta mmiri. Ị ga-akpa ajị otele? Kenye ikwu? Ị ga-akpa ajị otele gị? Yes. Well. Ma ahụ eze gị. Weta ya close to screen. Nkịta tala gị mbọ. Mba. Ọtabeghị m, enweghị m nkịta. Mana ọ chụgo m ọsọ once, you know. You think I'm joking here? I'm not joking. Ntị ka atabeghị m. So what is the put the ọchị now? Ewela iwe. Can put the ọchị now? Ọ nkịta ewela iwe.
Otiri Burga Ndi Hausa na. Akwai na ha takushileze. Otiri Burga Ndi Alhaji. Akwai brangana na takushileze. Mna tuka to this serious. Yes, look at me. What bingo. Onye killer ganye ba. Onye killer dia. Ewe niwe ka m wee jite ọnụ m ka m ji note ahụ. Egwe kposhi tewu ihu nnọọ ka akwara nnama. Nọpaka na hawe. Ijeme nwanyị na nwanyị. Ị nwere vibrator? Ka ihe dị ya? Ị nwere vibrator Davido? Mba. Ị ga-aṅụ amụ? Ị ma nri eshi? Yes, very well. I can cook. Gị na onye bi? Mụ na nwanne m nwanyị. Onye na-akwụ ụgwọ ụlọ? Nwanne m nwanyị. Nwanne gị na ya bi ọlụọla di? Eye. Ị ga-aga klọb? Mba, agatụbeghị m. Gịnị ka ị na-arụ? Ana m arụ na ebe a na-ere computer and then IT gadgets, printers and all. Nwoke ọ gbaala gị aka ntị mbụ? Nti zara aza gbara aka ntị. Ọ wee ezigbo nti. Nti zara aza agbara ntị. Ele ntị awara gị ya ntị abụọ kọwaa aka ịkpa na aka nri. Ka ihe dị ya? Ejula m ihe ọnwụ chi. N'anya, don't come here to work. Ghọta m ihe o. Ị ghọta ya ọgụ agbaala gị aka ntị mbụ. Okay, Ele ntị agbara gị ya? ama m ebe a. Nke ọzọ agbara gị ya? Mba ofu. Ị ga-anụkọ m ntị? Aghọtara m nke a. Ọwa ntị aka ntị ahụ agbara gị ka ị nwere ntị ike. Nwata nwaanyị ntị ike ji otu aka ntị agbara. Ka ọ wụla azụ ya sị ise. Aghọtaghị m. Gị na nwoke nọrọ ihe ụmụ nwoke letara gị? Ofu. Ele mkpu ị na-eti ma ego enyo? Ele mkpu ị na-eti ma ego enyo? Aga m echeta otego. Genotype gị? AA. Blood group gị? A+. Phone number gị? Congrats. 0808 3456 576. Okwe mana ihe a ga-aba n'ihu akwụkwọ June. M gaa n'iru. Yeah. All right. Good afternoon, sir. Hey, be yiri lamp holder. Akoshire eze ga-abụ shi ihu. Be yiri lamp holder now. The ji ihu ga-ahụ ọfụma na Chineke agbaghị ọkụ. Akoshire eze ga-abụ ji ihu. Sorry, sir. Onye wụ sorry. Nsị gị atụla ọchị nga. Okay. Towe phone na la gị bi ọtọ. Ihe ka yiri m ibu. Tara nga atakoshigere m eze. Deje phone ọfụma. Lele onye ka yiri m ibu. Bịa. Lele agbara bụ okwu mmadụ. Enyi ya deje phone ọfụma. Gị bịa sọ Chineke akpọghị ọkụ. Deje phone ọfụma. Ka agbara bụ okwu gị dịchakwa n'otu a. Akụrụ gị osisi n'ụkwụ.
Mba, no sir. Eh? No sir. Nna ga omesi bụ nwụrụ anwụ nke anwụrụ na atisi. No sir. Ele ihe iji ikwe nie. Amodem. Emaho. Yes sir. Je yiche onye mere autopsy. The quotation nọrọ aka ga anaghị aka obughị anyị. Je yiche onye mere autopsy tinye mmadụ. Bịa weta bịa nso bịa kwuo front. Chekata chekata mechidata ụkwụ gị. Mechie ụkwụ gị. Tele Rosanna. De iji awa ọhịa. No sir. Gịnị gbatakwara n'ụkwụ gị ọkụ apụ ụkwụ educha ma na akpata? Ele obodo ị nọ? Amokwa. Huh? Ele obodo ị nọ? Anọ m Lagos. Otele Rosanna. Iri onye Yoruba n'ụkwụ bịa n'ahụ ya onye Igbo. Iri ndị Yoruba n'ụkwụ bịa n'ahụ ya ndị Igbo. Were fonu gị. Yeah, face is straight. Sitting like this with tension, no? Sitting like this. Because you turn your Yoruba no good, no. Up with the Igbo. Jagi ye Mr. Bongram. Yes, I found that out here. Sorry sir. Sorry sir. Sorry, Tom. Mpago wonye be. Abụ m onye Igbo. Mmago kwan. Onye Igbo. Ewu onye Igbo. Yes sir. Ele ihe mere no from ụkwụ gị taa ala ji ihe ndị Yoruba. Then ahụ ebe ihe ndị Igbo. Otu chimusi weke m. So chigi kere go taa. Gebia ta chigi kere gị ka ihe onye mere autopsy. Chigi kere gị ka ihe onye mere autopsy ga-ede ndụ. Ebe na ga-abịa ebo Chineke na-adị ihe o mere gị. Lewe m anya. Ịchọpụrụ aka Herod. Ya ga-abịa gwa m so otu ya si kee. Ana m enego bishop. Bute oche gị ahụ nso. Ọhwe m isi na mụ na kamera nso. Iwe onye ebe? Abụ m onye Anambra. Ebe na Anambra. Achala. Ebe na Achala. Mmụdịana. Kedu afọ ole? Adị m 46. Otele Rosanna. 46. Ka ọ na-egafele 46. Iri na anọ na isii. Ancestral adult. Iji ụmụ ole? Ụmụ ịtọ. Nwunye gị kwan? Ana m achọ ịnụ nwaanyị. Nwunye gị kwan ga-ese ị na-achọ ịlụ nwaanyị. Interview ka mmege gị, interview ka ị bịara nga. Gị na nwaanyị ịlụ ọka biko nwunye gị alaala Ọnwụgo. Nwunye gị ọnwụọna. Ndo nna. Gbaka hụrụ ihe iji onye Yoruba n'ụkwụ. Ya na nwaanyị dị ndị ga-eyi onye Yoruba from ụkwụ nna. Ndo. That is very strong. Yeah. Widowa. Gịnị gburu nwunye gị? Ọ na-amụ nwa wa nwụọ. Isokwe gbuo nwaanyị ahụ. A na-emụọla ụmụ abụọ bịa tụwakwa ibe nke atọ o ji nwụọ na ya. Anyanwụ. Ndo. Ihe nọ gị n'obi ọwa akpa obi ka ọwara.
Akwe full of. No, wara ko akpo be kesi ba kwa fro. Wara ko akpo be kesi ba kwa fro. Akpo obi. Akpo ya akpo obi. Eno 46 e bu ayo. Ana me train. Itre de ga kwara na onye. Mba I defeat na. I defeat na agene, I defeat. When I lost pancart. Mba maka ịma na train na-emekwa ka arụ ya alịga n'aya mmadụ. Yọtago? Ụmụ gị ndị ahụ Otele. Biko, achọ m ka enwe ugbu a. Inwe kalipa, ị na-emele na-ebu ayọ nwe kalipa. Ihe nwaanyị ị ga-emetụ aka n'ara na-acha ya emewe otu ọ dịghị mma. Ma ọ bụ onye ọzọ jidere ara nwunye gị awụla m ga-emecha gị ntabi na ọkwa another thing. See, kwụsị ya from today. Nụọ ihe mkpue. Ọ ga-asị mmepụta na your age na ege meet mmadụ aka ga-emewe ụta. Nna, ewughala ancestor. You almost close to Alili. Nna, ị gakwa na anwụ ugbu a. Ị ga-anwụ ugbu a. Okay, sir. Ancestor Pagayo. Iji agba ncha. Mba. Kemgbe nwunye gị nwere onye ọzọ ịtara. Nwe ya mụ na ya ayịkwa ịmago nkwụchalị. Oke ọwụ marriage ị na-akụrụ akụrụ. Iji akpa ya akpọta n'ụlọ gị nga gị na ụmụ gị dị ka iji abịa. Mba outside. Oke nwee nwaanyị na-atụla abịa sisi nwunye gị nwụrụ. Mba awesome. Ya dịrị gị na mma nna gị mụrụ. Ise. Ha nwesị ngụ mọda ha kpọrọ nwoke ha bata nga ụmụ ha nọ. Ha papa nga ụmụ ha nọ ma ndeke divorce. Look at the widow nọ nga nwechara okwu ndị Yoruba bịara nga kpọta ha hụ nwunye. Look at what a good man. Nwa m nọkwa ebe a. Okay, let me greet him, okay? Ngozi. Bịa. Ngozi, sọwa ahịa. Bishop ama m ka nnukwu bịa. Kene Bishop. Keki mere. Ọ dị mma. You don't hear Igbo? No. But all the wrong. Yeah. All the wrong. We are not church. We are. Ngozi. I'm Bishop. Ngozi bia. Come. Learn Igbo, okay? Learn Igbo. Ngozi, I want you to learn Igbo, okay? Wala Igbo. You better learn Igbo. Tell your father to give you an Igbo lesson teacher. What you are doing is not good. It's not good. Okay. You speak English to your brothers. No. Go and look at other white people speak English. Speak Igbo. Okay. Do you understand me? Yes, sir. Say, fallacy. Yes, sir. Yes. Which country are you from? Brazil. Good. Ịhụrụ otu esi mụọ nwa n'obodo Igbo ekuzigara n'Igbo o mere ka onye riri onye yizu kwụsị aka ma aka bịa ngozi atakọchigo ese ị na-asọ akụziri nwa gị na-akụziri nwa gị Igbo bara nga asa lewe m anya dejo kamera ọfụma zanya ekele ịmụrụ nwa nwee ike ịkụziri nwa gị Igbo luru ịbara nwa gị na-atọ ya falasi ngazi ọ na ngozi wu ihe ọ ga-asụrụ gịnị ka ị na-arụ? Ana m ele akwa. Ị ga-akpa aja amụ? Yes, sir. Akwụkwọ o ji atọ gị? Mba.
Akwụkwọ dọla Ngozi. Mba. Asị m ọ dị ya. Mba. Ije ezu ohi. Mba. Gịnị bulatara gị na Naịjirịa? Abịa m ka mfụ ndị be anyị. Ya n'otu a mamịrị abamaghị ya ebe ya n'ahụ. Mba. Mba. Ị ji anọ n'elu nwaanyị how many minutes? 15 minutes. Ese 15. ị ji aṅụ ara how many minutes? Ebe 4 minutes. Ebere gị ugwu. Yes, sir. Nwaanyị ịchọgala ebe ọ ga-eshi. Anụgo m nke obodo Igbo, ọ na-aba anyị ka ọ esi. Ana Igbo. Nwaanyị ga ahụ nwụrụ anwụ olee onye ebe ọwụ? Onye Brazil. Gịnị nwu ihe a sị gburu ya? Ọ na-amụ nwa wa nwụ. Nwaanyị o ji aṅụ gị ara? Mba. Ị dị ala ike ka aṅụ gị ara? Mba, aga m ofu ụzọ. Agara m ụzọ na-abụ. Nwaanyị o ji aṅụ gị ara? O ji aṅụ gị ara? Mba. Ọkwa ịma na ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ mba ofesi. M gaa n'iru. Gaba n'iru, sir. Ị ga-eme WhatsApp dan. Gị na nwaanyị anọ na WhatsApp gị gbara ya ọtọ. Mba. Ị gaala nga mbụ? Mba. Gị na nwaanyị nọrọ ego enyi ele ụdị mkpu ị na-etiri ya? Mba, adị m etikwe mkpu nche na-enyụọla onwe m. Gị enyere onwe gị? Yes, sir. Ị na-epu ụzọ anyụ ka ọha nwa na-epu ụzọ anyụ? Amaghịkwa m onye bụ ụzọ anyụ. Ịmana ụmụ nwaanyị dị ayụ. Okay, na ihe na-emewo hustle your coming. Amma ajụ ya sị ọ chọ ka nyụọ. Ọ sị m mmebezie nyụọ. Okay, ị na-agwa ha, ị na-epu ụzọ ajụ ha chọọ ka ị nyụọ? Yes, sir. Okay. Ị ji aṅụ mkpụrụ ọgwụ anyụ ata nwaanyị? Mba, ihe dị otu ahụ adịrọ. Ị gwala nwaanyị mbụ metụ gị aka ka o bilie mbụ? Mba. Genotype gị? AA. Blood group gị? O positive. Congrats. Yes, sir. Now, ị ga-akpọ nọmba gị. Take note. Some women ma ihe ha chọrọ ga-akpụrụ ike ịkpọ gị. And take note, Yes. ọga. Most women, taa ahụ ụmụ nwoke ji wụrụ scammer, wụta ụmụ nwaanyị ji wụkwa scammer. So, Yes, sir. use your head. Ọwụwa ihu nwaanyị, ahụ emewe gị bere, gị gbaba n'ibu. Mba. Do you understand? Mba. So be careful. And Bruno Yes. B, most of them are working with ndị ọjọọ. Ka ya ghara enwe gị na-amụ eke movement ilo na ịhụ na nwaanyị na-alụ ya na-egosi gị love ya nye gị atọ gị aka bisi na ma ya wụ olololo. Okay? Call your phone number. 081 42 12 48 53. Congrats. Okay. Good afternoon, sir. Ya ọ bụghị ebe a? Mba, ana m abịa mana nke a izizi ịkpọkọta m n'elu ebe a. Okay, mana ihe interview ọbụla m mere gị ebe a ga-aba n'ihu akwụkwọ Jum. M gaa n'iru ma enweghị interview. Gaa n'iru, sir. Ọya.
Pupu we got him a punish camera me want to what you want to. Pupu we got him punish camera. Anọ m n'ọfịs o. Pupu ya camera me want to what me want to. Oh yeah, the way camera na laje pupu glass and the way na table. Otele nana. Madam, the way camera na laje bi not get last. The way na get last of mama hoge. The way na la. Drop on see how many gaka kwonka. Drop on that in the gaka kwezi bonka. The way that we follow. The way na latia. The way say we follow meja you kwaga du ngai. What to attack ala. Jam chaka yelu. Follow. But the letters are not for. We will send go mother ke o nwa anye pro na ade apu. I'm widow. Oh, na me wo widow. Yes, sir. You widow. Widow. Oh, lanya. Ne, pupu that we fall if we issue. Anọ m n'ime ọfịs. Ndị ọfịs m na ebe a. Pupu ya take your office gaga to hit pupu for. Pupu we fall now. Is in a home of ma. Ana m afụ gị. I'm of ma. Yes, sir. Oh, then don't mam see wo widow. Thank you, Widow sir. with two more. Abụọ. It's a real easy. Ọfụ onye dị mma. Ele minute, e monoti ya ahụ nwoke na nwoke. Ke mụrụ ya nwaanyị. Amụrụ m ya ụmụ nwaanyị abụọ na ofu nwoke mana nke nwoke nwụrụ anwụ. Donna. Ụmụnne di ga na-eleta gị anya ka ọwụ na ihe iji chọrọ ịlụgharị iji wu maka na amụ na agụ gị just ka ọ ime onye gị na ya ga ele ihe reason iji chọrọ ịlụgharị iji asị widow. Ọrụ dị nke amụ enwe m ike agaghị m alụ maka na di m bụ onye nke izizi and onye nwa na-enekọta ndị ọzọ. So apụkwa na ọmụ a onye ha lekwasịrị anya mebi ị na-enyere ha aka. Meanwhile mụnwa na-achọkwa achọ. So onye na-enyere ha aka wụ di m anọghọzi ya. So abụrụ ya ihe m chọrọ onye mụ na ya ga-anọ na-akpakarịta ụka. Nothing too serious. Yes. Maka nlarụ ọrụ kịta ụmụ m abago school ofu nọ university ofu nọ secondary school ha nọcha boarding ọ bụrụ sọsọ m nọ. So nwere ya mụ na awụrụ m onye enyi na-akpagharị na ma kpọọ ndị mmadụ ka ha bịa n'ụlọ m ma gị na marụ m eme ya. So ọ bụrụ sọ mụnwa. Adama akụgbuola gị. Amụwa amụ gị. Ya nke dị m na nga m emebụkwa na ọzọ nchọgoro. Ị chọrọ permanent amụwa ga-awa amụ gị. Ele ihe we short about listen ana m achọ ọchị bịa adịm serious na adịghị ya. Ka ọ wụ na ịjọ ọsụcha ilu dị ka ọ bụrụ na ọ wụ inwe ịnidiri onye gị na-aga na-akparịkọta ụka ka ọ wụ na ịnidiri amụ ige permanent asa amụ gị. Eziokwu ọ na m alụ ụdị maybe because na m echebe echiche ya ọ na m apụtabụsị ihe a ihe nchọ. Adị m too busy so ihe gbasara ya na-ada abado m n'isi. Mgbe mmadụ nọ n'onwere ihe ọ na-eme echiche ga-agbagharịwa mana 24 hours ada m arụ ọrụ enwekwara m side hustle so nlọta ọrụ m bido mewe my side hustle so na-adị m enwe chance ichewe mmadụ ọ ichewe ihe nchọ and it's deliberate because ọ na m nọrọ onwere ihe m na-eme maybe echiche m agbawa ebe ihe ndị ọzọ but because na ndịsinyere onwe m ndịrị busy that is why maybe onwere ihe dị ụtọ ha na dị a stress or a problem to me sir. Ngwalanya buru glasses gị because one achọ me add a problem to problem ị nwere enwe because ahụrụ m na one di gị anọzi anyị n'idiri ji and then two buru ya n'obi na ihe ọbụla anyị mere ebe a na-abanye ihe akwụkwọ mba ọzọ dum and isi m gaa n'iru mewe gị ntabi akwa ya gaa n'iru achọ m echi gị pụtagwa m sọ widow ka were akwa ndị widow bịa bere m na mbring ya video down please can you dress back
Apple no we found okay. Apple got we found okay. Madam. One year back. I'm onye Mbaise. Nambisa. I have. What for that kind of it's a new papa. Take the Apanako, take it on how you put them the apa. No, sir. I have Umedo. a ben who made you. Umedo ka ọ bụ. Then, N'Umuduru. I have Mbaise. therefore, Adị m 48. Madam, what makes you with that for la some that take break with you? What makes you 48. Adị m 48. Rosanna? Di chọgo ugbu a wochi gịnị a ga na-eso na-amụ ụmụ ka ọ dị nwunye ya nwụkwara anwụ ka ọ wee young boy ka ọ wụ di wụ a divorcee. Good afternoon. Okay, achọrọ m a young person. Achọrọ m onye gbagotegoro maybe a widower. Okay, onye ọnwụ gburu nwunye ya kwa otu ọnwụ si gburu di gị. Okay, madam of husband of ọnwụ gburu nwunye. Ihe ọ chọrọ. Ị ka na-ahụ nsọ Ọ na-abịa ọpụta ọkwụsịkwa ọpụta ọkwụsị. so ị ga-amụli nwa. Mana achọghị m. Ọ bụ ekwanụ ọgụ nwa ga-atụrụ nwoke ọda. Ọ bụ ekwanụ ịga na ihe ga-ekwu kesama ịchọ. Ebeela monostop, ebeela monostop. Ọ stop bụ mana ọ na-agba ọ ka na-agba mana ọ dịghịzi ka mgbe onye ahụ ka dịbụ young. Ihe ọdịda oji atọ gị. Mbakwa. O nwere onye ara nọ saịdị ebe elu buru di ma ọ saịdị nke gị nwa. Mba. Ọbara onye ọ dịghị n'ime. Atọ. Ka ebe isi na-anọnyere anyị. Anọ m Lagos. Gịnị ka ị na-arụ? Ana m anọ na bank. Now, gee ntị. Dịka ị gwara m na ị na-arụ na bank, mmecha gị interview, I will proceed with what I will tell you now, okay? Okay, sir. Ị ji anụ taa kemgbe ahụ di gị nwụrụ. Enwela onye ọzọ gị na ya na-ayị. Nobody. Ya nwa afọ ole gị nwụrụ? Afọ abụọ. Gịnị gbukwere na ya? BP. Ọbara mgbali elu. Yes, sir. Madam, wepụrụ aka otu a, elekwala ka eji daga ara ya aka. I'm sorry. Madam, hapụ na ara ya abụọ, hapụ na ya. Ele ihe a dị gakwanụ. Ị nọ ọla ihe a ka a na-emo ụmụ atọ. Ara di gị nwụrụla plus ara ụmụasị nwụrụla. Onye bịara ndị enweghị ihere ịta ọchị ka nwoke ghara ịma ihu mgbe mmewe ya. Lahịa bụkwara m taa ahụ. Akwụkwọ m na ọhịa bara. Lahịa ji aka ga-ebe ya emechi ya ahụ. Iwe wela. Mmasị nwere ụfọdụ na ọhịa ji alaịcha ara dị otu a. Laka emechi ya ara. Ọ na-enwere ụmụ nke ọ gara n'otu Europe ji alaịcha ara ya ṅụfụrụ aṅụfọ. Look what your problem. Oh, when? That day, no, Mexico around for Anglo. Nipple of Canada.
Isi gị nọ? Nipple of Canon, the Naira. Yes. The day you pant. Ana m eyi. Or pant kine you call Hashimi. Ana m like iyi tight. Or Hashimi kine you call pant call tight. Like all. Ana m like iyi tight. Okay, day you pant all tight nani. Ana m eyi pant but m yirikwa pant yirikwa m tight. They use on here for pants tight. Now, funky, you pass. I won't get up. Otele Rosanna. Otele need you pants, you tight, you trouser. That will equal to Otele on that. Amateur, George. Tupu ọdịghị mere gị ga-enwe ọdịghị dị fe gị ka onye ọzọ nke gị. Ọ onye ọzọ. Esi kemgbe di gị nwụrụ enwebụ onye barala n'otele gị a. Atọ. Genotype of gị. I'm AS. Blood group gị. A positive. Congrats. Call your phone number. 080. Okay, sir. Listen. Enwe awa akpọ nọmba gị. Ọ ga-aba n'ihu akwụkwọ. Anọ ebe ihu akwụkwọ ga-abawo na YouTube. But listen, anybody kpọrọ gị na-akọrọ gị rubbish. Don't use emotion maka na ị chọrọ ilu di for love victim. Buru ya n'obi na most of them are not serious. Onye ọbụla dị serious come to where you are. Akwị na ihe na-agwa gị na. Yes, Bishop. Akwị na ihe na-agwa gị na. Yes, sir. And anybody sịrị gị na ọ n'obodo Igbo a na-abata na gị sendịarị ego ka o wee clear ya kọntena ọ na bank ya mere nke a na nke a don't pay shit. Akwị na ihe mra gị mewele yes bishop kpuru katrat anya eleghe m. Kpọọ nọmba gị. 080 366 300 78. From you follow 10 people. How are you? Hello. Which country are you from? I'm from Indonesia. Where are you from? You're from Asia. You play match? No, I don't play match, okay? Thank you so much. Huh? Why are you laughing? Why are you laughing? I said, I don't play match. Thank you so much. I don't want to play match. Yung apa? Nggak ngerti. You said what? Why are you still asking me to play match with you? I said, I don't want to play match. What's the problem? Which country are you? Yung mau match gak? You said what? I'm in Nigeria. I don't want to play match. Thank you. Reduce the music or Bishop go fire me course now. Hey, I some noise. Hey, some that noise. Hey, I some that noise. My neighbor who not here. And I some that touch. I some noise, I some much is here. My neighbor will not go there. Don't forget the Or you want me to add more? what that person I play one there, my neighbor. Can someone turn the TV down? Can you reduce the music? I don't want to eat them, but can you eat it, please? Those ones who got them move. Bishop Ndeo. Onye who not there, but you're that thing. Oh, go I want you go near now. Hey, man, Jan. I want you go here. And there is noise there. Bishop Asamunde wo in Azakwe Ekele. Anything they kele. Again. JD. One year back. Mpa wonyo fe manu, mamu onye mba no. Ele Rosanna. Onye Yoruba na no asụsụ Igbo. Onye o mere. Onwe ihe o mere udo gbalịrị.
Because the way I can equate it and I gave you a lot of Amazon. Last of my ihe ọmụwara let you on. The way for the kid like I so. ihe ọmụwara na Oh, ara m aka cover like the way and like a lazo. And what mba another put. ara m buru ibu achọ m ka ụmụ nwa hụta ara m ha ara m buru ibu awụ ihe Hey, ọmụwara they talk about interview, you go, make some on your center. Some people with you. The way phone like a lazo because. enwe m ike ya biko eweliwe dede m We look legend. alụbụoli m di You were widow. wido Then they get the way phone like a lazo. They be like, can make interview. While I am come by your comment section. Now them children who they are just come lay away. Who just who shape. Come by your comment section. No, nga banya na give them the thing. So them banya. I like when we don't we care on a low cost. Dig on one. aha atọ Ah, no ah. aha atọ ka ọ nwụrụ now aha no something like that Nga banya ola me. When you na watch you na me do camera na get last. Oh my God. ihe ọmụwara Oh, you ga banya ola me. When you watch, I only say lanya. Him to say by come banya ya na get last. Na ne mo na get na but we are last. When we ga mama imre nya. Me we say get the way I get last. ọzọ biko Bianna. Diga ọmụrụ gị n'elu. echebara m buru ibu ana ihe ọmụwara ọ dịghị mma akwa gwago gị mgbe abịala m ebe a mbụ na Oke, bịa n'ebe a mbụ. agwala m gị mbụ na ị kwere m nkwa dị si na ị ga-enye m katalọg nyebe m katalọg so mụ a mechikwa n'ọnụ sizi ka m gbachi nkịtị ọ echeteghị m Mama onye ewu. Mama onye ewu. Gwanụ. Ka ọ dị ka anyị ahụrụ nna abalị. ngwa n'udo Bishop, good afternoon. Good afternoon. Add him 25. Yes, sir. Add him 25. 25. Maga na mpaga ha dị ndụ. Mpama nwụọla. Oh, donna. Ibera ka mmeghe ntabi. Akwai mana interview ọbụla mere ị ga-aba n'ihu akwụkwọ dum. Ee. Ee. Ngwa, laa azụ gị tọnụ. Ya gịnị stenekwara na steeti dike? Adịghị sten ya o. Ọ kọlọ ya. Ee. Ọ kọlọ ya. Aha. Aha m bụ Precious. Aha Igbo gị. Aha m bụ Ọdịwo mma. Ọdịwo mma. Ọ dịwo mma iwe onye ebe ya.